By the way, obugi gemelu mi for gemelu mo ijasi me sonaya. Okay. Wonya sere shoba pivi galo na sere adiro mama cha. Nti adekwa. Sere kwa kube. Wonya sere. Manezi oku. Wonya sere shoba pivi galo na sere adiro mama cha. Okwe fura sere kwa kube. Wonya sere. Abia gozo makandi ukuto makandi asale makandi na ajum ife nji esa akwa na azu akwa na noba onye na ekwe kwa me ya o onye na ekwe kwa dogu ijele o na no ba manwonya na ekwe molumo arabaka aro kuna gumoje bewori logoligoli numaro dika mona mamara ka memenu wa ko de mama ho ijele dika won tie egwu ijele una kuna wa maro na nkete unebu nie nenu wa unebu gwania unebu na nwata kili mwa unebu na nwata kele chugudo ze nwa no gadelo ge mma obele nwa chi na meliva aya bala boka mmanwu na megwa egwalo si nenu wa munnamu umunna megu nwa bole gwalo nso na ego nwale nsọ nwole ibe njiza lusi egwu ibe njiza lusi egwu nenu ụwa ka nkọlụ gị ịma na mbe enu bụ enu nenu ụwa mụnna ibe akpọla alụ na nsọ nya bụ alụ si nenu ụwa mụnna maka na onye lụrụ nsọ ya nwụlele gịnị ka eji edebe dị nsọ onye na-akwasịlị dịka mụ n'ọbịa ka m na-ebere akwa oo kemgbe onye na-akwasịlị na nkịtị ịma na nkịta dịrọ mmọdụ na ụmụnne m arụpụ na agụm oje bụ ego ile obuto odogwu aka na-eme ọ ga-emewe ụlọmụ ife na ya ọya agha mma agwa bụ onye a na-akwe nkwa mee ya Chigozie nwa onye na-akwe nkwa melụ m onye ọma Chigozie nwa melụ ọgọ n'ime mulie azị m ibe mene Chigozie nwa ibe mene Chigozie dogbu ko bịawe n'iru nne m okebi nọ na-ebu n'iru egwu nne m okekwe bụ n'iru chikwatakwa afọ kpanju abụọ tata n'ọgbụ eke
bụrụ ụbọchị eke ọma mmụ igbo niile ho igbo amaka mma egwu ọdịnala ka m ji bịa n'elu okunu n'ụlụ egwu a bụ egwu ọdịnala egwu ara obi na-agwụ egwu ọ bụ egwu alụ na nsọ igirige mmiri ibi amasa m ka m gawa n'iru Chidozie akwa nọ na-akwụnye ndị mmadụ n'ọkụ kedu ibe o ji si meso n'odogwu nwanne m gwanụ m ibe mmemme n'ụwa ka ọ dị mma ebe ụlọ maka n'iru na-enu ụwa nyido n'ugwu ebe ite nọ na nyido araobu na-aga oche mbe na-enwere ilo kolikoli a na-esiri igbo bụ nga wọlọgbuli ma wunye ewu wọlọwu gị ma wunye n'ọgbuli ụmụnna m kwana agwa gburu ogu kolikoli ọ bụrụ eje si je ọgwụ ụmụnne m ọ bụrụ ya ka esi ana akata ka nwoke na-agbala ọsọ n'elu ụwa ka nwaanyị wụlugwu chi ezi ewu ka mgbazie gị okwu ọbekekpawa na be dibịa ụmụnne m n'anya bụ ọnya na nwụrụ n'oge ọ dịgasị gbuo n'elu ụwa edeboro ogbugbu osisi a na-atụ anya ọdịda ụmụnne m ịnanya ọ na-adara ada ma kolikoli agwa na-ekiwaki odogwu ideji ogugu nwibe na-emeli igbo odogwu iduma gara gara jelo dịka nwụ nna m gwa m ibe m emele dị oho dịka nwụ kedu ibe ma agwa osimiri ma nna luo ụmụ ibe egwu a na-atụrụ akwa ma ogbu egwu a na-atụrụ akwa nya mere o ji etiwa akị egwu a na-atụrụ akwa o ji wee bulu ụzọ orumili a na-atụrụ egwu ụmụnne m maka na onye na-eje na orumili nwanne m nya ka egwu na-atụ Chidozie demma oyi ikirike wee dugori ka nwụ onye na-asị mesozi na gị n'elu ụwa nwanne m gwa m ibe ọya merụ m ọ bụ nya ga-emelụ m ibe akwa na-emelụ m oho alili egbugwana m na mma na oho ụmụnne m na mma na akwa alili egbuo m oho Chidozie na ma mara ibe m emelenu nwanne m ego moto bịa m Chidozie golu moto bịa m na nkịtị agbado tiwa gị gbagolu moto bunye alụsi egwu ibe nyere nwanne m na ọmụme n'ụwa Chidozie emeọlụ m ya ibe nyere nwanne m na ọmụme ya ka Chidozie mmelụ m chimọta akwa akwụ ọkpa nju abụọ ara obute ego ụmụnne m agbara ka a na-ekwuru onye ogburu ụmụnne m agbara ka eje n'aja agwụ maka na ejebe n'aja agwụ onye ekwozu n'isi agbala ibe na abụ jebụlụ ọgwụ ọlụ ụfọdụ ga-egwu chọbelu eje n'ụrụ gwa m ibe mmemme lara obi na-agụ m arabili n'ụlọ egbuolu na-agụ oho alụsi egwu nya na-enye m egwu alụsi mmiri nya na-ebu ya m egwu ọsọ na-abụbụ ibe abụlụ n'anya Chidozie ka anyị ka bụ ọkala tule anyị ga-azị ọkala tule n'elu ụwa ejewa gwa ọbọbụ ala ọra maka na ọgwụ ka anyị na-agwọzi oji oke ite mọgo arụbụra bụ n'ọzọgwụ ya odogwu ideji ogugu tie ewu nnamegwu abụ egwu alụsi oho nnamegwu abụ egwu alụsi onye lụlụsi egwu n'ụwa nnaba mmụọ
ọ bụ na ọ nwụrụ anwụ na ọ ga-analili n'iyi n'ezianụ nwatakịrị nwoke na-azụ abịa ọ zụrụ abịa n'ogbulu arọ mana ọ nwere ịba ọ zụtalụ n'ahịa nwatakịrị wajube ese jụkwụla akwa anyanyanya gaba n'ime ọba niile rụzie n'ụmụ mba ma ọba ka ọjụba maka Chidozie nwa lụrụ ụzọ debenụ ọbala tụle gbulu ọbala bụ ibe na-emeli ibe ọbala tụle dibịa ọbala tụle demboyi nwatakịrị wachọba akwa wee bịabanụ ogo ji chọta akwa na-etiwa ka ọ batala ọbụ na mmadụ kalịla kalị ndị mmadụ ribo nne ọbụna ndị mmadụ rili nne ụfọdụ bụ ndị ọ na-agwọla ọgwụ ụfọdụ bụ ndị ọ na-enyela aka ụfọdụ bụ ndị ọ na-egbu oke ite babụlụ oke ite na babebe jee wee mewe ọfụma hoo ụfọdụ ka ọ na-agwọla ọgwụ amosu ụfọdụ ka ọ na-agwọla wele mgbe o ji wee lụtụ nwatakịrị nwoke nwatakịrị wee gwara alili sobe odogwu osekpula na sobe Chidozie agwa na mamara ibe memelenu agwa egwu enu na-atụzi m ohoho amọzi m ibe memelenu emere m ibe dị iche iche n'elu ụwa m nne m mama bụrụ aka alaka nwụ Chidozie na ị ga-enyelụ m aka nke kasị ka na m enwere ka ị ga-eji lụrụ m ọrụ mana m je ka ị ga-eji gbalụ m agha akwa wee jilaba bịa na wakawa ọkala tụle jewa agbaba gbakata ọ gwakọtara nwatakịrị okwu nwatakịrị wee bebe anya mmiri na agwa wee kasị ọkala tụle maka o nwere iwe ji ama oke dibịa bụ ọ bụ na ọgbasịa ba n'ụwa gbawalụ mmeri iwe ji bụrụ dibịa mmeri iwe ji bụrụ ọbala tụle ara obute ego na igeli ibe o ji kpọ nwatakịrị nwa o nwere ibe mmemelụ gị na mmenyelụ gị aka ka ị gawa n'iru na mmego ibe ọlụ mmeji lụlụ gị ọlụ ọ bụ na m lụsi anya bụ ọlụ ọ bụ na imewe ọhụ maka ilota mmụbụ akwa enegwu ka na-ekwu n'elu ụwa akwa wee gwọwa ọbara ọra akwa wee gwọwa ọgwụ wee gwọwa ọbara ọra gwọsịa ọgwụ osili ọka wele bulugbu nye nwatakịrị n'aka wee baa n'ụlọ wele 500,000 nye nwatakịrị o bunyere nwatakịrị ọgwụ wele ego wee nye nwatakịrị n'aka dibịa nwere ọgwụ nwa ego o ji anya wele ego ka ọ nara ọ bụ nọ na lo nọ nya wele ego nya nyelie obido bizines dị ya mma ọ bụ na omesisi m otu ka ọ bịa nwatakịrị wee bụrụ ọgwụ nara o mere ọnwa na-agwụ nwatakịrị wee kpata akụ elizi wee kpata akụ elizi wee nata n'ụlọ ọ kpọrọ Chidozie akwa ọba agwagwa m ibe m emelugo agwa na anọ bụ egbuo m egbu agwa kpọrọ nwatakịrị na ajọ m ka igotere m ụlọ ọnwalụ ụlọ m ndị agbala oke na be m achọ m ka igote nya bụ ụlọ
35 million ka ị ga-akwụzi nwatakịrị wejebe na banki oje webulu ego bịa ọ bụrụ 40 million nye akwa n'aka agwa n'ude gị na ore edezi ede o agwa onye nwalụ gị nwalụ mmadụ rie nne onye jụrụ gị jụrụ ibe agwa na n'ọba onye na-ekwe nkwa mee ya o aya mma abajogi iji aka wee gbugbo nwebe ahụ na nkịtị ndị ilo na ndị asịla chogi iji nnu wee nwa ka m abajogi iji aka wee gbuo nwebe ahụ aya mma ya mma egwu ijele ndị ilo na ndị asịlị mụ na unu chọrọ iji nnu wee nwa ka m unu chọrọ iji aka unu ugbo unu na nkịtị na-amara ibe ama Chidozie na-ekpuru ọkwa mmadụ agwọ na-ekpuru mmadụ ma kolikoli maka na o nwere ibe ji mmalụ odogwu ọgwụ ego ka ọ na-agwọ oke ite bụ okwu ego ụka wele bụ ọgwụ ego oke ibobo bụ ọgwụ ego ayabala mmanwụ ara okwute obute ike na-adị mkpa onye mere ọgụ na m okenele gị oruwo ka anyị na-egizi elu mana eziokwu aka ete n'ọgwụ alụsị ọkala ete n'ọgwụ akpụ mmiri bụ n'ime ndeli ijele dịka mmụ ndeli a na-atụrụ egwu ma ogbu akata aka n'ime nwe ihe eme o nwagolu moto bịa lụsi egwu agwagwala ekwe eme ya eme agwa nwagolu moto bịa mụ na alụlụ na ka imela lụsi egwu ana m ebebu akwa ana m agwagwa na mabụrụ onye ga-enyelụ maka n'egwu Chidozie wee m n'ọkụ nne m na Chidozie agwewo m n'ọkụ mụ na m Chidozie agwewo m n'ọkụ o jere dịka mmanwa na-akpa ya gwara na ọ na-apịa mkpala ọfụma kata ka dibịa onye na-ekwe nkwa emewo ya ọ bụ gị ga-emelụ n'ife ọ ga-emelụ mo ijasi meso na ya mana eziokwu akata ka dibịa odogwu na n'ọrụ ka na-eji egwu m nketa godogwu na mamọdụ ka mmemme n'ụwa dị m mma tadigide n'ọtawa mmeji itile egwu ọnwelu mgbe m na-ebe akwa n'egwu nwelu mgbe m na-awa alili n'egwu mana tata na-akwọ bụ ebicha ụmụanya Chidozie akwọba ebicha ụmụanya mmiri mụ agwa ude gị na orede o onye nwere mmadụ rie nne chibu prince ndị pastọ dịka m maka gịnị ka ndị gwu onye bụ akwa apụtago n'enu gwaje wee sala ọkụ ndị gwa na ndị ekwere rie nne ọgọ bụ na ị na-aga n'iru gbadokwa anya na ndị gwụtọ ga-adịlili n'enu ụwa nwanne m ndị ilo na ndị asịrị ga-adịlili ajị nke izenarị ndị iloyi izenarị ndị asịrị iwe dị ndocha isi awụ ndị ndocha isi awụ odogodu maka na obuto ka mmanwụ odajiji mmanwụ ndeli agbalị ngị ya akwa n'idewo ka ihe dewo